Kọmishọna Anambra steeti na-ahụ maka ndị ọrụ uwe ojii Ikioyo Orutugi merụbere ụmụntakịrị nke ndị ọrụ uwe ojii tọkwazie ha maka agbammbọ ha na agụmakwụkwọ n'agbanyeghị ihicha aka mgbe ole na ole nke a na-ezutebe n'obodo. O nyere otuto a ma kwuo okwu a n'ihe mmereme nke ndị ọrụ uwe ojii Anambra steeti chịkọbara na njikọ aka n'ọrụ ndị nwunye ndị ọrụ ojii akpọrọ Police Officers Wives Association POWA na Amobe iji wee merube ụbọchị ụmụntakịrị nke afọ 2025 dịka ha enweghị ohere ha na ụmụaka ha ịnọkọ n'ihi otu ọrụ ha si wee dị meziri ha ji wee bugharịa ọnọdụ ka ọ dịbe oge ọzọ ha ji wee merube nke ha. Chibuzo Obidike ga-akọtọpụ akụkọ a. Ekene nwunye ndị uwe ojii maka ntụnye ha n'ịkwado ezinụlọ ha. Dọkịta Orutugu gwara ụmụntakịrị ebe ahụ ka ha na-akpa ezigbo agwa ma na-ekpekwere nne na nna ha nakwazi ụlọ ọrụ ha ekpere iji wee na-agbasi mbọ ike ịfụ na ha na-arụ ọrụ ha dịka nne na nna ọfụma. Onye kọmishọna ndị uwe ojii dọkwara ha aka na ntị ka ha ghara ịdị na-aṅụ ọgwụ ike ma bụkwazara ndị na-akwanyere nne na nna ha ugwu ya nakwa na-edobe iwu. N'okwu ha na mkpa mmemme ahụ dị, onye chairperson POWA na Anambra Oliakụ Chinwe Umerie mere ka amata na ụbọchị a bụ ụbọchị eji echetara ha na ụmụ ha bụkwanụ onyinye pụrụ iche ha nwere n'elu ụwa ma bụkwaziarụ nke ha ga-agbasi mbọ ike ịfụ na ha na-ewepụta ohere iji wee soro ha ṅụrịa ọṅụ nakwazi tokwe ha dịka nne na nna. Ụfọdụ n'ime ụmụazị ahụ bụ ndị gụnyere Isaac Ibolo nakwa Benedicta Nwobum kelere onye kọmishọna ndị uwe ojii maka ịchịkọbara ha mmemme ahụ bụ nke o kwuru na o nyere ha aka ka ha na ndị nne na nna ha kparịta obubo ọfụma.